Jehova nọ n'ime ụlọ ikwu ya elu ụwa niile na-ederedu na iru ya ike nke Chineke na-aga njem n'ụlọ nsọ ya le ndị isi na ndị ngwọrọ ka onye ọbụla na-ewere onwe ya anyị emeghewo oge si na biko ka obi gị jụụ ndị emeghewo gị Chineke obiọma nna nke obi gị jụrụ Nigeria emeghewo gị Chineke obiọma nna nke obi gị jụrụ Chukwu ga-abụ nwanne wenye ha na mbe mkpa Chukwu ga-abụ nwanne wenye ha na mbe mkpa Chukwu ga-abụ nwanne wenye ha na mbe mkpa Chineke bụ nwanne onye na-enwere onye ya ka Chukwu ga-abụ nwanne wenye ha na mbe mkpa onye ga-abụ nwanne onye na-enwere onye ya ka Chukwu ga-abụ nwanne wenye ha na mbe mkpa ọ bụ onye ga-abụ nwanne onye na-enwere onye ya ka Chukwu ga-abụ nwanne wenye ha na mbe mkpa onye na-enweghị onye ya ka Chukwu ga-abụrụ ya onye ya ka onye na-enweghị ebe mgbaba Chukwu ga-abụrụ onye ebe mgbaba onye na-enweghị ikwu n'ibe Chukwu ga-abụrụ onye ikwu n'ibe ị ga-abụrụ m ụlọ elu ndị elu ị ga-abụrụ m ebe mgbaba ndị elu ị ga-abụrụ m eze ị ga-abụrụ m na ị ga-abụ nwanne m wenye m na mbe mkpa ị ga-abụrụ m eze ị ga-abụrụ m na ị ga-abụ nwanne m wenye m na mgbọrịa ị ga-abụrụ m eze ị ga-abụrụ m na wenye m na mbe mkpa ị ga-abụrụ m Chineke ị ga-abụrụ m ikwu n'ibe ị ga-abụrụ m nne na nna ị ga-abụrụ m enyi m na be mkpa ị ga-abụrụ m chiọma ị ga-abụrụ m nne ị ga-abụrụ m enyi ị ga-abụ nwanne m wenye m na mbe mkpa ị ga-abụrụ m eze ị ga-abụrụ m na ị ga-abụrụ m ikwu enye m
na mboko ye Chukwu gabo nwanne kwenye ha na mbepa. Ọ maka mkpagbu ahụ n'ihi na ụmụnne gị na-akpagbu gị, ikwu na ibe gị wee na-akpagbu gị, ndị enyi gị wee kpọgasị ihe ụkọ nke oge a wee si otu agbago okirikiri enweghị ebe obibi. Ọnyanya wee si otu a wee gbago okirikiri n'ezinụlọ gị. Nne na nna gị wee si otu a wee chụpụ gị n'ihi ozi ọma nke Chineke, n'ihi na ihe siri gị ike ha wee kpọgasị. Ka ọ bụ n'ihi enweghị nwa ka iji wee na-echebe onwe gị ụtụtụ ehihie abalị na-awụsa anya mmiri n'ihu Chineke? Ka ọ bụ n'ihi nweghị di nke a kpatara iji wee na-ebe akwa ichezọla na Chineke bụ nwanne nke ndị na-enweghị? Ọ bụ n'ihi na ị na-ele anya nwunye nke kwesịrị gị? Ọ bụ n'ihi nke a ka iji wee na-ebe akwa tụkwasị Chineke obi? Ka ọ bụ ihe oriri? Ka ọ bụ na anapụrụ gị ala nke ị nwere, nke nna gị rapụrụ gị dịka ihe nweta nke gị onwe gị? Ndị anya ukwu wee si otu a megide gị wee nara gị ike? Ka ọ bụ ọkwa nke gị onwe gị nwere n'ụlọ ọrụ gị, mana ndị anya ụfụ ekweghị ka i wee nweta promoshọn nke kwesịrị gị? Dabere na Chineke, tụkwasị ya obi, ejila aka wee bọrọ onwe gị ọbọ, n'ihi na Jehova bụ onye na-ebu agha. Ee, ọ ga-enyekwa gị mmeri, tụkwasị ya obi n'aha Jizọs. Amen. Child. Onye ga-abụrụ nwanne, onye ga-abụrụ m ikwu n'ibe, onye ga-eleta m na mbe mkpa, onye ga-enyere m aka na mgbọrịa, onye ga-agụgụ m obile Chioma. Ị ga-abụrụ m nne, ị ga-abụrụ m enyi, ị ga-abụ nwanne wenye mụ na mbe mkpa. Ị ga-abụrụ m chi, ị ga-abụrụ m na, ị ga-abụrụ m enyi wenye m n'ogo kọye. Kwụsị ịgakwuru mmadụ na-akọsara ya mkpa ahụ. Ịnụ ihe m na-agwa gị? Kwụsị ịgakwuru ndị mmadụ na-akọsara ha mkpa ahụ, n'ihi na ha ga-enyere gị aka. Bisi ikpere gị n'ala ebe ahụ ị nọ ugbu a, gwa ya Chineke dịka ị na-anụ abụ a. Desara Chineke anya mmiri afọ ugbu a, n'ihi na ya onwe ya ga-esite mkpa ahụ ugbu a. Aha Jizọs. Amen. Chineke bụ nwanne onye na-enweghị olileanya. Chineke bụ nwanne onye na-enweghị onye kasị obi. Ị ga-abụrụ m eze wenye m n'ogo kọye. Ị ga-abụrụ m nne, ị ga-abụrụ m ikwu, ị ga-abụrụ m ibe wenye m n'ogo kọye.